nna nwanne onye ọbụla ma upgrade maka chi dị na afụzi na this world na-agbagwoju n'anya ịghọtana ị ga-ahụ ga ma na ibe gị onye gị na-enọkwa n'ogbe ịhụ ya taa ịhụ ya echi nwanne echi oburu benz bata oburu moto a na-ajụ ka ezi ijezi ife na-emezi na amakwa m ihe those guys na-eji eme mana mụ achọkwa ịma ịghọtana onye ọbụla ma ezigbo upgrade because the thing na-agbagwoju m anya even ime itidi efesef a na-apịa gị ịja nga nwere ike na-akọrọ gị ihe na-agba ka moto ị nwekwara obi mere nke nna aga ahụ ka anyị na-agba mbọ nwe igwe anyị ga-esi nyere onwe anyị aka anyị enyere onwe anyị aka ga-ama na ịkwesịrị inwe aka ịghọtago ịkwesịrị ime experience every aspect of life maka onwekwu ihe dị dị a imechaa ya experience nna isi ga-epe mpe ị na-arụ ọgwụ ndị na-akparị mmafa na mpapa akwụsị ịkparị mmafa na mpapa ama na ihe a na-eme adịghị so guys uche unu dị ya ghọtago ị na ọnọ n'ọgụ ije kụcha hoziri echebudosikwa na ego mpa gị na mmadụ oge agakwa ya n'iwe ghọtago ị na-edi ịgba mbọ cultivate something wepụta something at least ịnata na ya ada efuzi ebe ị na-aba mba ma ndị tọ ga-atọ onye ọbụla na-ege ntị mana ọkwa ma inwe ego mana adịkwa m asị unu gaa mekwe via the other one onye ọbụla jisi n'ike ọ ka mee hozụrụ ka ya hozụrụ wa onwekwenye mgbe oge eru ka isi na ịhozụrụ wa inene ndị agha kpatagoro aka na-agba mbọ ghọtago mana ka anyị jiri nwayọọ ka ma ọ daa na ọ ga-adịsị mma o ngwa nọrọ n'ọfụma